when I get my taking I'm how authenticity and how original this video. Hello. So ndị made the video na nkọwa na onye bụ nwanne Gentle De Yahoo. Ndị army jidel and ndị operation mago ndị na-ejidel in order to force Gentle De Yahoo out. I trust some Gentle very well. In a day, 2 or 3 days time, my video. My video or my voice note. Because according to the video, the lady said a lot of things which I cannot reveal. I cannot reveal it until in an area. Before you comment here, then do. Then attack him, attack him. I want to remember tough skin. Unu ka Igbo na channel. Unu ka Igbo because such of na most of them mother, especially in the why and I like you and I his I like an atolo house so that your emotions will not be tampered with. When I cannot do that now, need because definitely at the end of the day, this person now. That is why you are always here to watch the video name. Name video atolo na say go na massage you go no, you may not like this one. Man at the end of the day, because the Bible I read made me to understand that Nicodemus coming to Jesus by night is a sign. Number one, he knows where Jesus lives. He knows him. 2, admitting the fact that they know. Much that he himself knows. He admitted the fact that them, the Pharisees and the Sadducees and the scribes, they know. They can never admit it in his front, but deep down they know. So because I know that you that is watching, you know that most of the video is here and my opinions, you know that because you want to massage your ego as a human, as a man, or as a human being, as on that deep down in your heart of heart and your soul of soul, you know. God. Gentle, my blood brother, I'm on a home bequananya since very alan lotta. Make up what tell any hokaranya since ever 2021 or 2020. I only have also. When here they can make up and a gentle, mano moria, if you kidnap one, mune use zoom, na call rubbish, hana, social media. Always botashi, habokore, haborohaya, in her ebubo, always bote ebubo call. Madam ka again. Humble, Chisom, Ochaboto. One level. Harmony Mulewe, Amos. Kedu onye jikọrọ gị na Gentle? Olee ihe relation gị na Maazị Gentle nwere? Gentle, my blood brother. Oh, one nana sick, I knew in your one nation. Oh, one name woke a call. Hello, Lacanity. Kọwara anyị otu Gentle si wụrụ nwanne gị. Name of my daddy, she is gentle. That's my daddy. One more, one. Madam, kedu ihe wụ ije gị na ndị amị nọ n'obi n'etiti, ndị amị Zumes na ndị otu edowere n'obi n'etiti, kedu ihe wụ ije gị na ha? Oga uche na ndị ebube agụ nọ na obi n'etiti. Ana m ere ọgwụ ebe ahụ. Ọkwanụ ha gbabatara mgbe ha gbatara onye ọbụla gbachasịa n'obodo ahụ, onye ọbụla gba ọsọ. Uche na ndị ebube agụ ahụ gbatara onye ọbụla gba ọsọ because of otu ha si egbu mmadụ na otu ha si eme mmadụ. Onye ọbụla gba ọsọ. Esokwana m na ndị gbara ọsọ ahụ mụ na di m, mana emechazie ya kpọwa na fonu na ọwụ na mụ abata obodo ahụ again na ebe ọbụla ahụ na a ga-edeclare m unwanted, na a ga-edeclare m unwanted ebe ọbụla ahụrụ m na m ga-alọta. Mgbe ka m ji si ya mụ na di m si eji ime ego anyị ga-eji were bido ọgwụ si ihe na anyị n'aka ọgwụ jos ebe 400,000 naira. Ya si oke
na ha emenụ na ọwụ na anyị lọtawa na ya ga-ebinye anyị ego ka anyị ji were zụọ ahịa. Mana ego ahụ o nyere anyị ya ọwụ n'ọntụse mbinye, o nyere ya ọntụse na mụ na ya dị na mma. ọdịnama gị na ya abụọ. There is a friendship mụ na ya dị ezigbo mma. Ọ na-edina gị ka ọwụ. Yes. Nga na-aga n'ihu. Na-aga n'ihu. So anyị batazie mgbe anyị eweta dị ego anyị gaga bute dị ọgwụ tikwe na shop, bidozie rewa ahịa. Ndị ebube agụ a na-abịakwa azụkwa anyị ọgwụ to the extent ha zụọ n'aka mụ na ha esewe okwu ma akpọ chairman obodo ahụ bịa akwụchaa ya ọgụchegwazie ha ihe ha na-akwụzi m ụgwọ monthly ọnwa agwụ ọgwụ niile ha na-azụ m ebe a n'aka ma ude ma ncha ihe niile n'aka. Ọnwa agwụ gọọmenti kwụzie ha ụgwọ, ha akwụọ m ụgwọ. Ụfọdụkwa agaghị akwụ, ha ekwerekwe m ike. Even nke a mụ na gị na-ekwu na ego nọ n'aka ha 608 something thousand, ọgwụ ma provision ma cosmetics ha zụchara azụ akwụghị ha ụgwọ ya, which Uchenna makwa nna complain ya to him. Ka ezi otu di gị si nwụ. Nke di m wụ na 2021 o nwere stroke, ọ kwụrụ akwụ everywhere, eburu ya laa Bini ebe ahụ ka a nọ treatige ya ya adịtụ mma ịlọta. Mgbe ahụ a lọtara ya na-esokwa anyị na-abịa like ahịa, ọ naghị eme ihe siri ike dịka dọkụ gwara anyị. Mụ nwa wụkwa na onye na-aga na-eme ihe ndị ma ịga Ọnịcha ma everything na-eme ya nwa etukwuruzie na shop. Mgbe obi bịara nyewe ya nsogbu, buru ya gaa to if na Ọkaigwe chekicha ihe gbasara obi ahụ. O nweghị ihe if letenwu ya sị m di m na ọ ṅụwa mmiri ahụ ka a nọ na-aṅụ. Obi ahụ bịa na ịkpọchikwa ya ege na nke SOLDER osi ebe anyị bi. Ndị bi ebe ahụ sị anyị gawa FMC, anyị gawazi FMC ruo ebe a ha na-ekwu na ọ metụtala ya na kidney but na ọ ṅụwa mmiri enough water. Ịghọtara ya na-aṅụkwa mmiri ahụ emechazie ya ebelatakwa. Anyị birikwa otu anyị chebiri na-azụkwa ahịa ọgwụ ahụ. Ma mụ ma ya ma Uchenna na-anọkwa steady. Ekwekwa agbara m ya mmanụ. Agbara m ya mmanụ. O butegara na pikọp a na-asụrụ ya na-astọọ ya. Agbara ya mmanụ na-astọọ ya. So in that process nke first one asụrụla ebupụla ya 20 something robbers fọrọ afọ asụchabe ọwa akụ enwebe and onye amụma na-ebute ya lamel. Mgbe eji bịa sụcha ya ebula ya yad bifo ọsọ ahụ bịa gbawa agbachazi ọsọ lọghachite. Mgbe a lọghachitere o si na ụmụ dike kpọwa m na egbuole ekwe ma etie mkpu sị gịnịkwa mgburu ekwe ya sị na ha gara wee kipi o chefuo fon ya na o nwere aha one man ọ kpọrọ daman wee onye tụtara dị fon ka ọ gazigaga weta ya na ndị ebube agụ a were gbaa ya. Enyi m nwoke Uchenna enyi m nwoke na ndị ebube agụ a were gbaa ya. Ịghọtara gbaa ya ya daa. Enyi m nwoke gburu ọgụ ha niile gara ọrụ, ha niile na-aga ọnụ steeti ọha. Madam, ihe na-akwụgharị na ebe niile na online na soshal midia na-awụ na ekidnapụrụ gị ekidnapụ. Achọrọ m ka ị kọwara anyị otu gị n'ije si dị, otu gị na-esi gaa. Abịara m ịgwa mba ụwa na onwenkwe Gentle ma nje Emeka ọbụ kidnapụrụ mụ na ha ahụghị anya. Berialụ di m ka m lọtara ime dị berialụ mechazie ma abịa ka m clarify onwe m gbasara ihe gbasara mmanụ ekwe ahụ m soro ya before ya nwụọ nke mụnwa na-akwụghị ụgwọ ya. So onye ọbụla bịara na mba ụwa na-ekwu okwu
na Gentle nwanne m nwoke ọ makeup na o kidnapụrụ m ọ na-eyuzu m ọ na-eme nke a onye ahụ ashị ọ na-atụ aka anaghị aghọ ya. Ihe dị otu ahụ adịghị. Gentle my blood brother, amụ na ya ahụbekwa n'anya since beri ala m lọtara. Makeup o teela na ya hụkwara anya since ebe 2021 or 2020 onye ọbụla gbara ọsọ. Nweghị ihe dịka makeup and Gentle mana ụmụ ọrụ ya ịbịa kidnap ọmụ na-eyuzu m na-akọ rọbish ha na-akọ soshal midia. O wee ezigbote ashị ha bụrụ ha ya ihe ebubo. O wee ezigbote ebubo ka ọ wụ. So ihe m bịara ka nkili ya na ngwa nwaanyị gawa n'iru, enweghị ihe na-agwa anyị na-aga n'iru. Abịara m ka m bịa gwa mba ụwa nke wụ eziokwu. Uchenna na ndị ebube agụ ya ọ ha chụpụrụ anyị n'obi n'etiti ma mma di m. Ọ ha chụpụrụ anyị bikọs ọ teela o ji wee na-enye m nwa nsogbu ka mụ na ya yiwa ka o dina nwa mma ajụ. Mgbe ahụ ya werezi iwe ihe ahụ na-achụ ma mụ ma di m ma ọtụ ndị obi n'etiti nọ ya ha niile ma mgbe a chọchichara onye ukwu na onye nta. Ịghọtara? So ya alọghachitere ka na ha lọghachitere ọtụ se na ego adịzinu ma ụta iche ebido asụ nwaanyị nwụ ya anata ha mụ na m lọtawa ka m bịa bido rewe ahịa ọgwụ a. Njụọ ya sị ego kwanụ na ọ nweghị ego dịnụ. Ya sị ya ga-eweta ego were tiri m n'ahịa were mepee ya ka m nwee ike anyị bidokweziwa ahịa ọgwụ anyị mụ na di m. Ọ bụ otu mụ na di m si were lọta obi n'etiti. Ịghọtara? Since ahụ kwa na o mere m ihe ahụ akwụghachikwana m edo ụgwọ mụ na ya na-anyịkwa na ọ na-edinekwana m. Ọ bụ otu o si were ma abịa m ka m clarify ụmụ ụwa ya agala ebo ya ụmụnne anyị na ọwụ ha nwa kidnap ma ọhịa nwa ihe niile ewu even this condition m nọ na ọ ya nwa tiri m ihe. Ọ ya nwa ya gara aga achịga ndị na-enweghị ihe ha mere aka ụwa. M ga-enye 22 million naira 2 million naira before ma bịa bido ha kwa ahịa m. So ya mekwenụ m ji were dị mbụ n'ọkụ ebe m gara berial. Ọwụ na ọwụ ụmụnne anyị ji m ma ọ bụ na o nwere onye ji m onwe onye ji m eji m ụdị ego ahụ kama ọ ga-achụwa m gbufuo m. Di m anwụọla nwa onye mụ na ya kwụ ka m nwee ike dị ndụ zụọ ruru ụmụaka taa kama ọ ga-achụwa m n'ihi ike ma ọ n'ihi gịnị gbufuo m. Onye nata m ji were n'ọkwa onye sịkwa ka m bịa bụọ mba ụwa eji m ụdị ego ahụ m ga-akwụghachi ya. And o nwere okwu mụ na ya sịrị the whole obi n'etiti ma n'abalị anyị sịrị ezigbote okwu to the extent ọ na-enye m voice note na-agụ m ikwu ma ihe ọ ga-emere m na ọkwa m sị nwere onye ụmụahịa m na ede na ma oke nke a na ọ dịkọwa onye ahụ na ọ na-eko m na ọ dịkọwa onye ahụ ọ na-ebu m isi na onweghị ụdị mkparị ọ na-ada akparị m. Ọ dịka onye ejizi eji. Biko onye nkwo bịawa ka mba ụwa unu nụrụ ya nyere m aka. M bịakwara ka m chetakwara mba ụwa wuo ọ na ha arịọkwarala m lọghachite na next year na ya ga-akpọ m gaa obodo oyibo. Ya ga-akpọ m apụ mee travel. Ya kpọrọ m mee travel ebozie ya na ọwụ ụmụnne anyị kidnapụrụ m ma ọ na ọha mere m nke a ma nke a weli ọwụ ya nwa na-eme ihe niile a. Ha sịkwana ụlọ ọwachi mee tiri ha voice note tiri ha evidence ha niile eji anya ha hụrụ. Onye nsị ka m bịa mee ka unu were mara.